ene nke bụ ọja eji achụ aja n'oge gboo na-adị ka mkpịsị aka ọ na-epe mpe afọ ha na-eme na aja elugo ebe ezigara ya anụmanabata ndị be anyị niile olu na Igbo ndị mba dị iche iche ọgbọ dị iche iche obodo dị iche iche anyị na-anabata unu na nke ụbọchị tata anyị si ka anyị na unu nọkwa egwu ọnwa tata bụ ụka ka e wekute ume nke anyị eji wee jee echi ọ na-abụ atọtọrọ ọdịka eme nchezọ ọ sị na nshịkọ si ya chọrọ ka onye chọrọ ya gwa nne ya ka o were ego ji egotali ya ntị egotali ya anya maka ihe anya afọ na amada agba ya ihe anya afọ amada agba ya nshịkọ oge nne ya na-asị ya ka ya egotalịrị ahịa egotalị ntị n'ihe anụ ihe nshịkọ si egotara m